Igwe ya na-ebudo ekele ezu ike ebe etu anyị si agbagharị ebe anyị degoro n'ọtụtụ ka mụta ka ndị akene egwu mụ bụ onye isi oche na ndị na-anabata anya maka nhọpụta ga-eme n'afọ Obianọ na second term ya campaign organization bụ chairman maka second term. Unu ama abụ unu na Juu si na anyị enweghị ezi ọzọ karịa Siza. Oge m na-anụ na Obianọ na-enweta tiketi ọ bịaghị ebe a sị ha nara ọ resikwa adaba abụfụta ọrụ mmiri na arachara gwa ahụ ihe m gwara Peter Obi ọ bụ na na-anụ ị ga-anụ ya. Very good. O wetara tiketi na ọ kwụrụ ọfụma. Ebe wetara tiketi ka ihe a na-azụ onye ka m bara ọrụ n'ọrụ ka m bara wee tụọ ọrụ ihe na-abịa n'ụbụ na onye etinyere kịta ga-amị ya ịwa na onwe hapụrụ nweta tiketi ana-azụ ndị nweta tiketi ndị ụmụ nwaanyị na-agbabịara ebe asa ka yuru na unu aja na be m n'okwu agwụna onye dịka ejeje mba nọ ya aba mgbe mgbọrọ wee zaa kpochapụ anakụ Maja, ọ mara Maja ha na-arụ anyị na campaign committee Teofin Nnọli anyị na-anọ ya na anyị ka bịa kere gị na G1 ọ bụrụ na ego edu ahụ ọ na-eju na Peter Obi asị mmadụ ọ na-egbute aja na mmadụ iri mmadụ na-eburu ha mmiri su ya na ịnọ ị ga-anụ ya ọ bụrụ na ịnọ ya onye bụ unu Justice ọ gwa m ekwukwuo n'oge dị iche iche mana Nneni ebe ndị Igwe gbakọrọ ya chaala ume Peter Obi ka anyị chọrọ ọkụja nsị ihe ọ bụ ọgụdere ya ọsị na onwe ihe na-eme ọkụ dere Peter Obi ka anyị chọrọ ọgọsị na nwunye ya mba okwu na ọtọdịrị ndị ọkwago ndị ọkwa na-achịkwanya n'ọbụrụ onwe ya na-azụ ya na ọ bụrụ na ikweta ọkụ ọgbaga agụ si mbekwu ana na ọ bụrụ na Goodluck win ya ị gara ọ bụrụ na o wiri ịma onwe ha ebe iji atụ ebe a na-eyi ya na-enye je fesi ebe ọ na-eme ọ bịara na awụrụ ya je enu ya anyị ka nọ n'ofu ndị anwa ya ebere onye a na-abịa agwa maka na ibe niile na-eme ịma etu o soro kwụrụ ibe eziokwu ikwuo ya o nwere ebe ọzọ a na-ekele gị brother anyị na-asị asị anyị hụ ndị na-atọ St. John ọka esi eri ịbụrụ ka okwu ya n'ọka osi wee dị n'ọnwa ọ gwara Peter mgbe a na-apụta ọsị ọkwụ ume nwa bụ onye nyere gị aka wee chigharị satọ kedu ebe ị na-eje awụri aja n'ibe ọ na-eme igwe ọ bụrụ nsogbu na Disemba onye tinyere ọnụ na ya bụ Igwe Nneni anwụ isi na pichi ọsị ihe na-ekwukwa bụ eziokwu ndị ọzọ kputoje ihu n'ala igwe wụrụ ya n'ala sa ya kọzọ n'ibe ọ na-akọ n'ọrụ oru na Disemba ochie m dịka ejeje mba anyị bịara ihe akọ sọpọtụ anyị o jiga aka ya gara n'elu sọsọ nkata na ọgbụsụta anwa ọracha mkpara obe ha nkwụ ka nkwụ ruo Mọnde thank you sir ọ ga-adị du unu ọfụma ike anyị afụgo nọ na o nwekwara ihe ọzọ na-ekwu onye
onye na-agha ahịa ahụ sọ ọgbaji echi ụzọ na ha ama m ebe ahụ ama m ya ama m ọ dị n'otu uche ikwu na ego ya mbasa ya flag ya ya flag na ya onye mbasa kwuo ka ọ na-abịa tati kwuo ya ama m edego m eri ede wenye ngebezie ntị ọ ga-egbu inikwu mana ọ ga-ehere ụzọkwu ya mgbe onye na-azụ ya ama m ya ihe eji ebe adazi ndị ebu mmadụ ya ọ ga-ehere ya onye na-edozi ama m ya a ga-eme ya ọ bụrụ na emeghị ihe mụ ka ya ejide ọ bụ ka ya ejide hapụ nke ahụ okwu agwụgo ọ bụ na emeghị jide m nwa jide dịka eji eje mba ọ bụrụ na anyị tụnyere ya ntụtụrụ be anyị mmadụ na be anyị apụọ ọ ga-akwụ mana a trọkshọ go be anyị igwe ịgaziga ma na ibe uche ndị n'ibe na-eme na be anyị ebe ahụ be m ka ọ bụ mana ibe anyị na-ekwu otego m rụbara ya aka gị ọ ya eme enugo were ya kasị onwe gị obi Igwe nna m ahụ